ndị Enugwu-Ukwu dị na kansụl njikọ ọka ehibego kọmitii mmadụ 5 ga-elebanye anya n'esemokwu a na-enwe na ndọrọndọrọ ọchịchị n'etiti ndị ọzọ obodo ahụ ma gbochikwazịa mgbasa ozi ndị mmadụ na-agbasa na soshal midia banyere ya bụ obodo. Kọmitii mmadụ 5 ahụ bụ nke ehibere bụ ndị nhibe ehibere ha pụta ihe n'ozi ezipụrụ ka emesịrị nzukọ gbanụ eze ọdịnala obodo ahụ kpọrọ bụ Igwe Saraf Ekpe n'Obia dị n'Enugwu-Ukwu. Onye nta akụkọ anyị Chibụzọ Obidike ga-akọtọpụ akụkọ a. Ndị dị iche iche ndị si na ya bụ obodo, ndị ichie, ndị ndu Enugwu-Ukwu, ndị otu ọdụ eze na ọtụtụ ndị ọzọ bụ nke a nọrọ na ya wee kpaa maka ihe ndị ahụ na-echere obodo Enugwu-Ukwu aka mgba. Igwe Saraf Ekpe gbarụkwara iru na ya bụ ajọ afa nke ọgụ igwe nzirikọta ozi ahụ na-ebutere obodo ahụ. O mere ka amata na akpọrọ ọgbakọ ahụ ka akwụsị oke mkparị na ibute akọmọnụ ya bụ igwe nzirikọta ozi na-eweta. Ndị ahụ na-eti Enugwu-Ukwu nne m dịkabara akpa alụ Enugwu-Ukwu nne m dị ahụ dị Enugwu-Ukwu nne m. Meeting ha chọrọ nke ọ dị quiet, lovely and friendly, peaceful. Ka anyị wee kwuo ka m nwere onwe m wee dị Enugwu-Ukwu na ikwu ụmụ wee gwa ka o si ewute ka ibe na-enwe Enugwu-Ukwu. Dịka a nọchara ọgbakọ ahụ, e nwere okwu ndị ekwunyite gbasara ọzọ mkpu bụ ikpe nke e nwere na United States, okwu gbasara ahịa nkwọ ndị ụlọ akụ anaghị enye ọkụ nke sitere n'aka ndị EEDC na ọtụtụ ndị ọzọ. Emesịrị ha kwekọrịta na ndị ọzọ ahụ ndị nwere nsogbu bụ ndị a ga-akpọ iji wee hụ na edoziri ya bụ okwu nke ọma ma takwa ndị ikpe mara ahụhụ.